anụmanụ na-ajụ m sị m, hey Madazone, ụmụ nwoke bi na South Africa ka ijizi eme content nke ikpeazụ a. Say yes, ọfụ maka m ji emesi content nke ikpeazụ a. Imife bụ efere mba ụwa, ịghọtara ife bụ efere mba ụwa ka m kọwalụ gị. Efere mba ụwa bụ ife ọbụla itinye n'efere mba ụwa ada eficha for decades na-abịanụ, for years coming, ọ dị eficha alụkwuru alụ na-abịanụ, ihe enweta ozi eziri n'efere mba ụwa. So ana m ekwupụtie ka ọ ga-abụ ụmụ anyị nwa ifeso anyị na-azụ chọrọ ịbịa South Africa ka fa mara ife ndị nọbu anọbu ndị ochie yele ifefa yele ka fa mara ifefa zuzu so that fa bịa ka fa ma ka fa yisi na collect onwe fa. Onye ma eji use fa as a content now because ụfọdụ amara ife na-eme na South Africa. Fache n'obodo oyibo bụ ofufe, fache n'obodo oyibo niile bụ ofufe, obodo oyibo abụrụ ofufe, obodo oyibo nke South Africa bụ Africa. Ndị be na-eje obodo ndị ọcha omume nke fa dị iche karịa ndị nke nọ n'obodo South Africa. Ụmụ nwaanyị obodo bụ Africa ka fa bụrụ ndị ọcha, mana mgbe m aka bịara ebe ana m eche ma ndị ọcha ka fa bụ ịnụ voice fa na phone iche na fa bụ ndị ọcha. Fa bụ ọkwa ndị ọcha o, fa bụ ndị ojii like you. Ụmụ ashawo ka fa bụ, ụmụ ashawo ka fa bụ. So fa dịrọ ka nke ndị obodo oyibo ọzọ ihe eje ebe a ije ebe a imiti onye ọcha, maybe ndị ọcha ka ya na-eje achọ onwekọdị ọkwa izi nweta ndị ọcha ebe a idibizi na-alụso ọrụ ike na-agba mbọ na-eme investment, mana ebe a ọ dị fu izi nweta ụmụ nwaanyị black ya kpọrọ ụmụ ndị obodo. Ọ dị isi nweta ụmụ nwaanyị obodo a ka ọ dịrị nke nkịtị ịkpọgofa baa n'ime ụlọ. So ọ dị fa very easy. Onye mefa ji ezuzu ebe a karịa ndị nọ n'obodo oyibo ebe a kpọrọ ndị ọcha. Ebe a bụ obodo ndị ojii mana fa mara mma nwaanyị, mana mma nwaanyị fa na n'iyi because fa na-enye even if na inye ego dufe ego fa asị gị ọ na ịchọrọ. Nwoke be anyị dị 60 something years sị m na ọ na-agakwala onwe nwatakịrị nwaanyị bụ sọ mma obele nwa na-asị ya dị 20 years na-asị ya papa you don't want something. Nwoke ma dị surprise na-asị ya what something do you want me to want? The girl say you mean you don't want something, like you don't want something? Nwoke ma dị surprise say what something atọkwanụ m maazị egbukwanụ m kedu okwu mmeji wee medi something wee bụ nọ nta ka ọ na-ajụ ya ọ nọ chọrọ kwifụrụ ya. Nwa dị 20 years n'obodo a bụ obodo na-ana iyi. So ana m ekwupụta ife na-eme ebe a. Nwatakịrị ka ya eto ya enweta na efere mba ụwa ịbịazie uche ya adị anya saa onye mere nji ejife eme content bụ inwere ife ya akọ iko nke ị nwelụ ko nke ị maalụ. Onye ma bụ content bụ nta akụkọ kọ ife ị maalụ, kọ ife na-eme na be gị, kọ ife na-eme n'akụkụ gị. Onye nwa bụ content ma ọ bụrụ na ị mara ife bụ content. So nta akụkọ nke m nwere na bụ obodo m bịalụ a sị na onye njem ka onye isi awọ ife fụrụ ka m na-akọ. Unu nwa nọ na Naịjirịa mara ife na-eme ebe a. So ị na-egelụ na-esonyelu m n'ife akara mgbasa ozi ma ị na-enweta ife na-eme n'obodo akpọrọ obodo South Africa. Ife ndị be anyị na-eyiyi yalụ ndị nkakwu ndị iberibe. Onye njem ka isi awọ ka onye isi awọ. Amabụrụ m before echebu m obodo oyibo ka na-abịa mara na Afrịka ọ dịkwa ka Naịjirịa otu Naịjirịa si dị ka o si wee dị, mana nke ebe a dịzi njọ. Mpụ na aghụghọ ju n'obodo ahụ obodo Sodom na Gomora bụ ife dị n'obodo a. So mmeje wee mere nta akụkọ n'efere mgbasa ozi mmeje mere nta akụkọ sonyere anyị oge ọbụla na ala anala apụ gị inwe di nọ n'obodo South Africa. Afọ anyị bụ gịnị? Sọli